Igbo bụ Igbo, Igbo njem ọnụ, Igbo nje anyị isi. Ana m asị gị nnọọ o, nnọọ anyị echighata gị azụ ka so na ije na anyị na-echighata azụ, anyị echighata azụ. Onye ọbịa m ka nọkwa n'ime studio, mụ na ka nọkwa na studio. Ịma na ụtụtụ ọma nọ n'isi mbido TV ka anyị nọ ya. Ọ bụ na ọkịta ka ị na-abata, nsogbu adịrọ. Mụ bụ ifefu na nụrụ gị. Anyị emetụtụ gị ọtụtụ ife dị iche, mana nke anyị ga-ekwu kịta gịnị ga-abara gị ulu. Ịma na ụtụtụ ọma nọ anyị na-eme maka ihe ga-azụ gị arụ, zụọ ezinụlọ, zụọ anụ arụ gị, dị gị mma na biznes. Ọtụtụ ife dị iche iche ga-abara gị uru ka anyị na-ewetara ụmụ Igbo n'isi mbido TV. Ya na-ekwu maka bụ entertainment, ma ndị a na-eme na-akụ egwu, ndị a na-eme ihe ejije ka anyị ji wee pụta ka anyị gwa na ihe na-eme n'obodo na-eme entertainment. Ife anyị nwere n'ụbọchị tata bụ n'ụmụ nnọọ nwa akataka nwoke na-eme ihe ọchị a na-akpọ Alibaba. Ihe o kwuru na ọ sị na nwaanyị ọbụla enwere ife ọ na-eme wee na-achọ ịnụ di, ya arapụgodo ịnụ di. Nwaanyị ọma, ịnụkwala nke ahụ. Onye ọbụla na-ekwu ka o si wee dị ya mma. Igbo ndị ọma ekenekwa m n'ọzọ. Ọ dịkwa mma ka nwa agbọghọ nwee ihe ọ na-arụ tutu ọnụba di, maka na ịnụ di o jebere abụọ sọsọ ka o jee mụwa ụmụ, ọkwanụ ka ọ bịakwanyere ya bụ nwoke nụtara ya aka. Ya na ihe na-akọwa bụ na ọ ga-aka mma tutu nwa agbọghọbịa ọbụla anụọ di ka o nwee ihe ọ na-arụ, nwa aka ọrụ. Chelụkwa, ị na-asị na ọ ka mma, mụ na-ajụzi nwaanyị na-asị ka maka ndị a gụcha afọ, ha gụcha afọ mahadum dị abịala ha, maọbụ ị na-asị kịta onye nwe maọbụ ndị agụcha afọ secondary school enwezi ego eji jee mahadum dị abịala ha, ị na-asị ha nọ na di. Mbakwa ọbọkwa ihe m kwuru, ofu okwu ka m na gị na-ekwu nwanne m nwa. Ihe dị na-akọwa bụ ndị gụchara secondary school dị abịara ha, onye ruo obe di ya jee mụọ aka ọrụ. Ndị nke gụcha mahadum dị ewe bịa nụrụ ha, ofu okwu ahụ ka anyị na-ekwukwa. O ruo obe di ya, ọ chọọ ihe ọ ga-amụ wee na-enyere onwe ya aka. Maka na nwa agbọghọbịa ọbụla nwere aka ọrụ, inenecha ya ifu na onwe ka ndụ ha na-adị. Ndụ ha na-adị iche, a na-akpakwa karịa ndị nke na-enwere aka ọrụ. A na-akpakwa ya akpakwa. So nwaanyị mana ihe ị na-ekwu kịta bụ ọsịrọ onye nwere ife ọnụ, nwaanyị nwere ife ọ na-alụ ka anyị na-etinye ya ọnụ ya nọ na kama ọ bụrụ na ị nụọ di, mebi na-egụcha mahadum, gụcha secondary school, banye na akwụkwọ gị bụ gụchọọ ihe ị ga-eme na onye nkana na-anọ nkịtị. Onye nkana na-anọ nkịtị. Ife ọ na-ekwu na nwaanyị bụ nwaanyị Igbo, ịma na anyị bụ nwaanyị Igbo na-agba gara gara, a na-emesi ife ike. Ịnekwuo onye ọbịa mma na ọchalacha na-emesi ife ike, anyị na-emesi ife ike. Biko ọ bụgo na ịba be di enwebere ife ị na-eme, ịbalụ ebe ahụ, biko ịgbaba mbọ chọọ ihe arụ aka ka iwe na-enyere ihe na Baịbụl kwuru na anyị bụ help mate, na anyị bụ ndị enyemụ aka, anyị wee na-enyere di anyị aka. Ke nsogbu adịrị nye nkwa n'ebe ijelu, anyị ka nwekwara ọtụtụ ihe bara abalị juru eju. Onye ọbịa biko, ana m asị gị na ikenekwa Igbo ọzọ, mana ana m ayọ ofu ayịyọ. Mana otu nnọkọ mụ na-anụ ụbọchị tata ọ tọrọ m ụtọ, o juru m afọ. Ana amụtakwara m ofu ife na ife ọzọ, ana m anụ ụmụ Igbo mụtara ife ọzọ. Biko achọrọ m biko gwa ha, kenekwa ụmụ Igbo ma kwekwa ha nkwa na ị ga-abịa ọzọ, ma na-achọkwa ha afọ iru ọzọ. Igbo mụrụ m ekene m unu, asị m udo dịrị onye ọbụla. Eji m oghere a na-agwa unu etu si wee bịa n'ụtụtụ ọma n'isi mbido TV. Obi bụ m so aṅụrị wee na-ekwekwa unu nkwa na mgbe ruo na nka ga-emekwa nnachigata, nka ga-agba ka ihe ndị oyibo na-agwa return match. Daalụ, ekele m unu. Nnọọ ọ ga-adịrị gị mma. Ihe ọbụla gị ga-eme gịnị, ọ ga-agara anyị n'iru. Ụmụ Igbo na-ege ntị, biko nye nkwa n'ebe unu jelo ejiri eju bara abara. Ihe anyị ka nwere n'ụbọchị tada ka dị ọtụtụ anyị na-echighata azụ. Emetụkwana daịl aka ka anyị na-abịa. Ihe dị ebe ahụ wụ na ịmasị ihe niile mmadụ mere na-enwekarị echi nkwụmụgwọ. So ihe ndị a dịkwa mma, ọkwa human being dị ka ha na-eme ụdịrị ihe a. Okwu na ebidoro eziwe pants
ezuwe isi mmadụ n'ọtụtụ aka na nso ezugo isi mmadụ emekacha ya uhu na ịma ọ dịsịs adị mma ihe ọjọọ adị mma ọ na-adịkwa mma ka ndị mmadụ wepụ aka ha na ihe ọjọọ ka eziokwu nụrụ n'obodo because ihe ndị a dị mma so ọ dị mma ma agwakwa ndị mmadụ na yut ndị ọbụla mege ihe ka ha kwụsị ya maka Chineke kwabikwa n'eluigwe na afụkwa ihe megede. Ihe m nwere ike ịkọwa bụ ihe na-akpata ya bụ n'isi mbido m ga-asị ka m tinye ego dị n'ebe ndị na-achị obodo nọ maka na ndị na-achị obodo bịa na-achịzi obodo na ha na-achịzi obodo n'ọzi na akpa nke ha ka ha na-achị and site n'ụdị ihe ahụ ọ na-emezi na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nke tolite eto ma nke gụchaa akwụkwọ ọ na-ezi anya n'aka ilele anya n'aka ikpe ọ gaghị aza afọ ihe ọ ga-alụ ọ chọbazi ihe nọ nso ọ ga-arụ biko a sị na onye afụrụ ihe ọ ga-arụ onye afụrụ ihe ọ ga-arụ ihe ga-arụkwa ya anụkwa mana ihe ọzọ mụnwa na-akpọta ụkwụ bụ ihe socha ya bụ ọrụ adịrọ n'obodo and nke dịkwa na-adị ndị isi kpachiri ya okwu onye nọgide ọ na-azọta nke ya na nwa ya ga-enọ mana ihe ọbụla m ihe m na-achọ ikwu kịta na-abụ na ebe ahụ abụghị ya bụ ụzọ ọma maka na ihe ọbụla abụ ihe ọbụla nwere uru nwekwara na ọghọm ihe na-ebutekwa n'ihe n'ụwa ndụ ka anyị si wee nọrọ especially ebe anyị nọ obodo Naijiria ihe ọjọọ na-adụ izi ịmụta na be anyị na oke ọchịchọ and ihe na-akpata oke ọchịchọ ahụ na mgbe anyị ahụ mmadụ nọkọrịta wute mmadụ ibe ọ na-ewezi anya na onye a dị otu a na ọ na-agba moto nke dị otu a ọ na-arụ ụlọ nke dị otu a dị na-achọzi ihe ọbụla ya eme ka